Hey, I may get the camera and who can I get back to them here. May get the camera and who got you power bike and I get back to them here. Or take party who power bike, cage, I go. May get to them camera and who can I get back to them here. Okay, man, I'm back about you social media. Yes, sir. Ngani room I interview. Yes, sir. The way for now, I'll get below to get us. Okay, I want to put my tripod. I'm working English. Ndara ge kwe on good afternoon. Mba iwe wela gi. Good afternoon. Kene good afternoon aso sibo. Ehi yoma. Le hebraga atako me ihu atara good afternoon. Ba nyojo that phone no there, ba nyojo that phone no there. Ba nyojo that phone no there, ma we mebuto gi here da. Agba igo me. Otiro obi kubana na ji nsese. Branga be akoshiri otare gbato yewe ma mebuto gi ya. We who Kubana while a shishi jing. 1 naira jing. You know what I'm not about my bishop. I sang them you won your wheat. It will Cubano wheat the ranga for interview. It will Cubano wheat. I sang you will Cubano with the Chilek Abagoko. Mapping Nakwa Bishop Nakwa. I gave Ranga be challenge him Kebranga for interview. Mabingo. Oh, based on you can answer again now. No twad. Each one has a through withdrawal method. One bingo. I'll go one again, Bishop. No, we'll get it. I'll give one again. I get we like it. I'm not a bagara. I'm not a megaranya. Eh? Oh, no more Puka again. I won't give Jaman Shefard in Igbo. I'm not a bagara. Puka I won't give Bishop. Make a better statement again. I had the way phone now, and I gave you a lot of last. The way that phone now, I gave you a lot of last. Ish, we put that camera back and wind down. We put that camera back and wind down. Nah, the plate in our one is stop. Bishop, let's come for you. On our warehouse key here. On our warehouse guy here, Bishop. I had to wake up and I back home, got off my. Okay. Lasso, ready. Asenge lasso get height na ma bishop. Bishop. Man, them nazo. Yeah. Oh, yeah, them nazo. Mesho kugaho. Abingo. Utwad. Kubano your weed. I said, go back, my megatav. Go back, my megatav. Kubano your weed, the lingo, lot abajuru dora. Bishop, go where there's a lie. Go I said, them you prodia. Each one yaman through withdrawal method. Utwad. Hey, I'm not there. I think maybe I would have phone again. Maybe I would have phone again. Maybe I would have phone again. This man, American, then a dimension. Maybe I would have phone again. About military, so the Camdia request Camdia. Now, walking it. About military training Camdia now. I say, standard there, Chileka Bagoko. Meshokuga. Tiranun Cheburebu. Meshokuga. Each time the quote she height almost Pharisee. Okay, to it now. Okay, height
Kage ya. Don't worry, I'm check am here. You got me into height. Them you. You got me into height, man. Them you. Himela no na content not like no need ego. Himela no na content another ogwo le ekwa e save ego hot like ke iji ego. Ma bingo. Aya, okuki Igbo bia were phone gị. E da fola 34 years. Aya, sit up from that wall. Ibiranga be relax now. Come on, sit up from there. Sit up from there. What is going on? You wait at 4 years. Ibiranga be ma eating na wall. Aswana. Wait at 4 years. Ibiranga be in at na wall. Bishop, na wall we when your mother. I am in a wall ji mara ga ho. Oye reri. Mba isi aja na dem mana. Them you Koromonto man. Mba Eta ko shese ya. Koromonto squad. Kebi shado yerem. Afam Chibozo. Kebi shado yerem. Okay, anam Cyprus. Look at the obodo e gara kan no. Dey bia nga bia emege big boy. Ajoge na me na abroad ke no obodo Igbo na. Elenge na no. Yeah, but there blood can no na. Blood can no na. Cyprus obozo blood. Obozo ilo ko. Asage them you. Chile ka bagoko. I'm so like any that drug select country no. Don't ever get say na abroad. Wa bingo. Kenga kwa kenga eku, kenga wa. Say han ni me travel. Say me travel. Say abroad na. Travel ke we traveler. We travel. So abroad. Which abroad. Boss as CG Nigeria. Gama Cyprus or ya keka ige. Branga be. Asage them you. Yeah, kwa 2000 TL can go ya. Short time for. Agade ke Ibrahim Monka here. Ijomole. Ba bumbe bomo. Imube nwa ka na eko. Ụmụachi bega mo chala nwa jioma efuru ụmụ ha na ụmụ ha maka ọga aka. Achụkọga nwanyị. Imube nwa ga pụta nga eko. Onye no Cyprus. Ka na eko. Onye eri. Iwo onye ebe? Amo Enugu State. Ebe na Enugu. Kano West. Ebe na Kano West. Okunano. Ebe na Okunano. Amodu. Eri. Mba Chukwaju. Nigga na nna God endo. Yes. I nwere nkịta. Mba, no. Mkpụrụ amụghọ dị atọ kọwa abụọ kọwa ofu. Ebo. Ele ụdị amụ ị nwere ọwara ụzọ n'ịkpa ka ọ gaga ala ogu ka ọ kwe m n'aka m ekweghị n'aka ka ọwa ozu. Ele nke ọwa awụ. Straight one ka ọ. Ele nke ọwa awụ ya wụ okwe m n'aka m ekweghị n'aka ka ọwara ụzọ n'ịkpa ka ọ gaga ala ogu. Kwe m n'aka m ekweghị n'aka. Nwokorobịa vụ amụ kwe m n'aka m ekweghị n'aka. Iji atọ ụmụaka. Mba. Gị na ndị mmụọ na-arụkọ. Mba. Gị na ndị antị igwe na-arụkọ. Mba. Ele eji na like. 28 to 30, 40. Nwokorobịa na-ata ndị mma na ụmụaka. Ndị matakwa ndị mma na ụmụaka ahụ. 28, 30, 40 ogene. Enwe age mate dị n'ọbịa. 28, 30, 40 ogene ndị mma na ụmụaka. Onye riri. Asage kwụsị aka n'ọnụ dem yu nwa bingo nwụrụ anwụ. Akpọtara gị nwaanyị nwere issue of blood na ga kọjasa ihe. Mba, Chukwaju.
enwere mgbe ike ụwa gwụrụla gị mba ama ya hustle since day one na ya forklift ị na-eri oke nri yes ị ma nri echi yes ị gara ụlọ akwụkwọ mahadum yes ele ụlọ akwụkwọ mahadum ị gara m gara IMT Enugu gịnị ka ị gụrụ ngo engineering mpago ji agbanụ katụ no mba ijile mpago nga ọ gbaga ncha mbụ mba mpam ada agbọ ncha na onye n'ụwa ya ka na-agbakwanụ nchakwa ya demyu Chineke agbaghị ọkụ mana enwere ndị nọ na marriage gbaga ncha ọpọ na ha nwere nwaanyị ọ bụrụ mpam na ọ bụrụ maka mpam asịghị demyu worogodo mma ka mpam ga-adị n'otu ọ dị icha kickstarter mebiri emebi ọ ga-ịtakụchi ezi ya bring it ha ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe pụtụrụ hey sure man chetekwa okay ọtakasị ibe bracket Koromonto ma ọbara nkịta nke Koromonto abịa na ma achọrọ ya etiezi na Koromonto dị okwu Koromonto ọbara nkịta n'ime genotype gị blog group gị 0+. ego enyi ele ụdị mkpu ị na-eti ngeyo ego enyi je eti mkpu ka ije ebe akwa normal voice na eja nwoke ji ayụ na kpọọ phone number gị 090 ịwa ọchịchala ya kwa izu ole ike ịwa ọchịchala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you subscribe or Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị watch it ya gị gba nkata gị just know what ya takushi eze gị for what? Subscribe or for this place Chineke agbaghị ọkụ. 09067214929 kpọọ WhatsApp phone number gị ya bịa mgbọ kpọọ WhatsApp number obodo ahụ ị nọ ya n'ịdị serious here. Okay, nke obodo ahụ nọ 1 minute ka m wepụta ebulu m ya n'isi 90 +90 5391166 167